Ndị be anyị ụmụnne m, ọ dị egwu ọkwa unu fụ ihe na-eme ebe a. Unu afụ onye a na-arụ ihe a bụ praịm minista ndị Nepal. Obodo a na-akpọ Nepal dị na mba Asia. Ọkwa unu fụrụ ya ka a na-ekukie ka ọ jụọ wụfee enu fensi a barbed wire juru. Ọkwa unu fụrụ ya ihe barbed wire juru ka a na-ekufie ka ọ wụfee maka a na-eme revolushọn. Ha akpakọtaga arụ akata arụ n'obodo, ndị obodo wee kwechiri, ndị yut wee kunye wee sị na arụ a ndị politishans ha na-akpa n'ozugbo wee pụta n'ikwe wee na-achụgharị ndị politishans ha na ha ama nkwe. Nke kachasị wute ha bụ na ha mechisiri soshal midia ka ụwa hapụ ịmazi ihe na-eme n'obodo ha. Mechikọ soshal midia niile ka ndị be ha nọrụzie n'isi ka ha hapụ ịma ihe na-eme na ọbụ na afụgie. Nwoke a gbagidere ajọ ọ sị na ọ ya anwụ na ndọrọ ndọrọ ọchịchị ndị Nepal. Ọ jeela nke ịbụọ, jee nke ịtọ, jee nke ịtọ, na-eje nke ịnọ. Nke ịnọ a ka ọ na-eje, ndị obodo ha wee kwechiri, ndị yut wee pụta wee sị gịnị dị n'ozuko na ha ekweghọ na ekwensu ebe ọ na-ezu ike. Ọbụ unu fụrụ ya ebe ọ nọ na-ezu ike na-eche helikọpta ga-abịa buru ebupụ obodo. Unu afọ ọzọ ọsọ ụmụ ha na ndị ikwu na ibe ha na-eri, ndị ọzọ anọrọ na-ata afụfụ. Ọkwụ na kemgbe ihe a ga-eme na Naijiria ke echekwa m na ihe a na ụdị revolushọn a ga-eme na Naijiria. Maka gịnị? Maka na anyị abụghị ofu. British ma ihe ha mere n'obodo a bụ Naijiria. Ndị ugwu bido revolushọn, ndị ofe mmanụ asị mba na ha ama mme na nwanne ha nọ n'ọchịchị. Ndị ugwu bido, ndị ofe mmanụ ma ndị Igbo asị mba na ha ama mmekwa na nwanne ha nọ n'ọchịchị. Unu afọ na British kechara obodo a wee were obodo a wee tinye na ngada ha. Na adịghị m shọ na ụdị revolushọn a ga-eme. Ọkwụnụ fụrụ ha na ndị ọchịchị ha, ndị praịm minista na ndị politishan kwefu ka e weziri helikọpta na-ebupụ ha maka ndị yut juru obodo ilo niile, obodo ha niile. Onweghị ụzọ ha ga-esisi wee gbapụ na iwerezi helikọpta. Ifugo ha ekwekwozikarịrị helikọpta dị na wee tọdụrụ eriri ha wee rigoruzie helikọpta bụrụ ha. Ifugo ụlọ praịm minista ha na ndị politishans agbachara ọkụ ebe niile na-agba ọkụ. Ndị uwe ojii na ndị ama emegidego mmadụ ole ka ha ga-egbu. Ha egbugidego ndị mmadụ na-egbu ha, ha na-egbu ndị mmadụ, ndị ike egbuzie ha. Ndị yut overpowerzie ha, ha joinizie ndị yut so meme protest. Ọkwụnụ fụrụ ya mere revolushọn a. Nna ajụ ke unu eche na ụdị ihe a ga-eme na Naijiria? Unu eche na ụdị revolushọn a? Chetakwa na afọ gara aga na emeriri revolushọn a na Sri Lanka. Yes, na Sri Lanka ka emekwa wee jide ndị politishans ma ndị egburu egbu agbacha ụlọ ha ọkụ ma ndị gbara ọsọ. Unu eche na ana m ajụ gị nwa na-elele ihe a, iche na ụdị revolushọn a ga-eme na Naijiria? Biko ka m mara ihe iche na ihe onyonyo a. Ndewonu ndị be anyị, nenetọpụnụ ya.